Ndewono umi bonine. Ndewono. Aha bụ Maazị CMS. Enyo m n'aka Maazị. Akatu bụ afọ m. Otu aka ọ dị. N'ụbọchị nke taa, anyị na-ewetara Igbo CNN. Anyị nọ n'ụjọ coronavirus na-ewetara n'akọ nke taa. Ngwa gezienụ ntị ma nụ n'isiokwu anyị. Ọya obu ngwa ngwa a na-akpọ coronavirus si na mba China abatago Nigeria. Site n'ihe anyị nụrụ n'aka ndị gọọmenti. Ha gwara anyị na coronavirus batara obodo a site n'aka abino. Mana kemgbe ahụ, anyị afụrụ abino, anyị afụrụ coronavirus. Ejọ. Dịkwa anyị n'ahụ maka na kemgbe onye batara obodo a, anyị afụbere ndị nta akụkọ anyị. Fa na-akpọkwuzi anyị na fon. Anyị mara ebe fa nọ kịta. Nke gwụrụ. Ekene dịrị Chineke na enweela ụzọ dị iche iche eji agwọ ya coronavirus. Ya bịa. Nke mbụ gụnyere Abụọ. Ọya. ịṅụ mmanya ọkụ, ị na-aṅụ nkwụ, ị na-aṅụ tii ike, Na-aṅụtakwa ọnụ gị. ị na-aṅụ ihe dịka Star, Guinness, Chinapụ, Otu aka ọ dị. Kai Kai, Burukutu na Pito, na ọ na-enyere aka ịchụ coronavirus ọ na kpamkpam. Otu aka ọ dị. Nke abụọ bụ ị na-akwa iko. Nke pekarịsịrị, ị na-akwa iko, ị na-akwa n'ụtụtụ, ị na-akwa n'ehihie, na-akwa na mgbede ma n'anyasị, Otu aka ọ dị. maka na a na-achụ coronavirus ụkwụ elu ala. Ma nke kasị nke, arapụkwa nwunye mmadụ, arapụkwa di mmadụ o, maka mma na mmiri ọkụ. Na-eje. Nke atọ, asakwa n'ahụ n'abalị. Nke a dị very important. Asa n'ahụ n'abalị. Eyizikwana ebosas na pante. Ihe a na-agbụrụ n'abalị yiri pampas. Na ọ na-enyere aka ịchụ nje coronavirus ọ na-akpamkpam. Pampas a na-ekwekwu ya wụ nke ụmụaka a day old newborn baby. Ma ọ ma abaghị were selota were jide. Otu a ka ọ dị. Otu a. Na-adịghị gị na ndị nta akụkọ ekwube. Na makara fụ na ndị akụkọ anyị kemgbe o. Kemgbe anyị chara m news anụ a, onye ọbụla agbaji ọsọ mgba na fon adị asị TikTok. Onweziga nna afụ. Ọ ga-abụ na fachi na ibu coronavirus. Amara m ha na-atụ anyị ụjọ ma anyị nwabụ ya. Ibu corona. Akwa m jichichara ahụ niile. Galo. Nke ka nkọ nke na-agba mbọ ka unu na-eyichi arụ otu anyị si wee yichie. Waterproof protection. Waterproof protection. Yes. Ngwa gezienụ ntị. Otu nwaakịrị onye nke a na-akpọ Skibo ewerelezi ya were ma ọgwụ ego ma gbaba obodo oyibo. Mgbe ndị taka anyị na-agara na-agba nwa amadi ajụjụ ọnụ n'anya mmiri ọ sị na-ekwesị kwabara n'ụdịka ọnọdụ a na ọ bụ ka ọ dị ka ụmụaka ibe ya ka o ji wee jee ajịja ọ gara n'ihu sị na Bịa. Ke Skibo kun na-ekwudi. Skibo dị abụ Skibo comedy nke eze na-eze anị. Nke na-eme comedy. Na-agwara ọgwụ ego. N'ebe ka agwara ọgwụ ego onye nyere Chineke, onye nyere ya obi. N'aka onye ka ọ gwara ọgwụ. Nwa wee kwesị afụgokwe n'ihu na-agwara ọgwụ ego n'aka onye. Skibo comedy gara were eze ya gbachiri ego were aga obodo oyibo na-aga sifu nọrọ ebe ahụ na-emerụ n'ofu anụ asụ Skibo iwere obi eji agwa ọgwụ ego ka m jikene gị iwere obi eji agwa ọgwụ ego ọ gara jiri eze ya gbachiri ego were aga obodo oyibo ga-emegharị na ọsịrị na agwara ọgwụ ego agwadị mgbe ekwesị ekwesị adị abụọ ọnwa ga-agwa gị sị gị nekwe na ọ gwara m ọnụ ọgwụ o nyere ya obi o ji agwa ọgwụ nna nwanne maka na kemgbe 2 weeks ebidoro m nụrụ na na-efe mmiri na China otu a ka ọ na-eme m ka ọ na-akwa m bịa kọchapụ akụkụ unu bịa kọchapụ n'akụkụ